Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana, abụ m onye isi nchụaja n'Ugochi Ọdịnala Temple. Anyị na-agba afọ gbaa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ nsọ chi gị ya na mmụọ nsọ chi gị. All you should know about nsọ chi gị na mmụọ nsọ chi gị. Wee na-akọwala gị na chi gị nwere nsọ. Ihe ndị na-asọ ka ndị na-eri. E nwere ihe kpatara chi onye ụwa gị na mmụọ nsọ chi gị ji wee nwee nsọ. Ihe ọmụmatụ, o nwere ike chi ga-enwe nsọ maka ihi na ọ bụ ihe na-etu a bụ ihe o riri n'ụwa mbụ ya. O wee ghara idefu ya ahụ, o wee kwubie na ihe a ma agbakwa ya ọnụ ọzọ. Ya bụ nsọ a na-arụkọ ọrụ dịka asị n'oyiyi ụwa. Yes, e nwere ike a na-agba afa na-asị n'oyiyi ụwa mana actually nọ nsọ chi gị. So mgbe ụfọdụ ezi arụ ike ọnọdụ anyị debere onwe anyị n'ọnọdụ arụ ike anyị si n'ihe anyị riri n'ọnụ maka na anyị debere nsọ maọbụ n'omume maọbụ na akparamagwa. So nke bụ eziokwu bụ na ị ga-achọpụtarịrị ihe a bụ nsọ chi gị. Ị ga-achọpụtarịrị ihe a bụ ihe mmụọ nsọ chi gị na-asọ. Izu ole bụ anyị na-esọbara ya ka ị ga-eji nwe ogologo ndụ. Izu ole na-esọbara ya ka ihe ga-eji wee gaziere gị. But because I can tell you without missing words that man is the architect of his problems. So ihe na-achịkọwala gị bụ ịmara ihe ahụ ọ na-abụ irie ịdị upset, please don't eat it. Ịmara ihe those lifestyle that you are not feeling comfortable living, mana ndị mmadụ na-akwanye gị na-ajanye gị ka ibiwo dị life ahụ ibikwana ya maka na ụzọ gara onye ama aga onye nke ọzọ. Before anyị gaba n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa, echefuna na anyị nọ na month of June. Our monthly ritual for the month is still ongoing. Echefukwana na ị nwere ike isonyere anyị na aja anyị na-achụ n'igwe ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, maka na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ aja anyị na-achụ na temple. We started this group ritual over 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media. You know why? It's not necessary, not why we are here, but I can tell you na Chukwu Okike na-emere onwe ya aha. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na chụọ aja anyị na-achụ n'igwe, anyị na-achụ aja n'isi ụtụtụ ejego dị na temple, chụọ aja gaa ọfụ, kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu a ka a ga-esi na-achụ aja na-ekwubi okwu n'isi agaghị na ọnwa agwụ ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri chụọ aja gaa ọfụ, kwubi okwu. Sọsọ ndị sonyere na ya bụ aja bịakwa na temple chụọ aja wee mesara aka. Sọ ndị sonyere na aja bụ ndị ga-enweta nchịkọta ihe ya bụ aja nke ọnwa. Yes. So echefuna na ihe ọrụ anyị anaghị eshu ya na social media maọbụ n'eziokwu TV maka na ọ dịrọ mkpa. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja, ị ga-eme forward ya to prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-agọfụ na-ekwubi okwu n'isi gị. Then ime token donation to the account number iji wee kwado onye bụ aja a na-achụ ụbọchị ọbụla. Ọ bụzie na o nwere ajụjụ ị nwere na nkụzi ije ka ịnụ taa maọbụ na ịchọ ka agbaala gị afa miri emi maọbụ na ịchọ isonyere anyị na aja a na-achụ nwa ọbụla, chat ya m na WhatsApp 0805 7837672 or 0813 8243871 ka anyị gaba n'ihu n'ihe anyị ji maka ebe. Gịnị ka dị na-ekwu maka ya? Isiokwu anyị bụ tata bụ all you should know about nsọ chi gị na mmụọ nsọ chi gị. Wee na-achịkọwara na ndị Igbo na-atụ n'isi n'ụzọ gara onye ofu onye nwere ike ma ya gara ndị ọzọ. Ndị Igbo na-atụkwazi inu si na ihe ndị na-eri ka ndị na-asọ. Yes. Nke bụ na problem ndị mmadụ nwere in this life na ha na-ebiwe life of overdependent. Ha na-ebiwe life ka nsonye atụrụ sokwa ire egwu. Ọ bụ nje jogburu onwe. Pay attention to your inner being. Do what I call self-recognition. Discover your true self. Discover ihe bụ ihe iji dị ebube. Mana ọtụtụ ndị mmadụ arịa aghọta ya
maka n'ihi na ọtụtụ ndị mmadụ adịghị pay attention for meditation and spiritual exercise. Believe in me, if you discover your true self, when you have about reawakening, deeply reawakening, if you na mmụọ nsọ gị ga na-agwa gị okwu, mmụọ nsọ gị ga na-agwa gị okwu, and mgbe ọbụla ị disobey mmụọ a, ị ga-receive buru ha. Yes, ị ga-receive mpịawa azụ for disobedience to mmụọ a na-agwa gị okwu. People nke bụ eziokwu ndị gwa gị na man is architect of his problems is that ọ bụrụ na ị nwere intuition, ị nwere inner awakening, you will always perceive danger whenever danger is around the corner. Mana because the intuitiveness is not in you. You are not even paying attention to spiritual warnings. Enwere so many things. Ọtụtụ ndị mmadụ bụ ihe ha ritere n'ọnụ bụ ihe na-aya ha. Ọtụtụ ndị mmadụ bụ lifestyle. Chefuzie na ndị Igbo tụrụ n'ilu si na oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere na ọma akụkọ oke. Ọ bụrụ ihe lifestyle onye a na-eme ka ị ga na-eme maka na chi abụ otu. Chi abụ otu. Therefore, pay attention to your chi na mmụọ nsọ chi gị. Ihe wee gaziere gị. Esikwana na onye a na-eme ka ime nke gị. Yes, o nwere ike onye a na-eme ihe ahụ na-agarị ya maka na ihe ahụ na-eme so n'ihe si n'iyi ụwa ya. Yes, mana gị nwa mee ya ịtọ. So stop emulating anybody. What you should do is self-recognition, self-awakening. Create time for your spiritual exercise. When you be calling your chi and your spiritual associate, tell them na ịbịakwa oge gị na ha ji anọrị. I can tell you na ọ bụrụ na imewe ihe, ị ga-discover nsọ chi gị. Never you follow the multitude to do evil. Ndị maara nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama atụ bụ na ka ị wee nwee ike mụta ihe, ka ị ghara ifele na ihe a na-akọ. Maybe not my stories, maybe not stories or allegorically. No. Stories in na akọ bụ ihe ọ ga-abụ na additional ihe Eze-Ana Ugochi tubelu kwuru, life experience. Ka mmalụ ga-atụ ka nwere onwe mmadụ. O nwere ihe onye na-asụ and o nwere eti mmụọ na-asụ ka mbidogoro na chi maka na chi bụ ụzọ. From time when I was growing up, abụrụ m somebody na-ete aṅụ alcohol. On many occasions, ka friends gwagoro m na-eme m encourage ka ṅụba. But they go down well with me. Whenever I sit for meditation, I will always be warning. They will be warning me, why are you delving into this? Knowing fully well that this particular lifestyle is not good for you. I will be getting that admonition within me, intuitively, warning me to desist from that men and that proof. I remember those days. A bottle of small stout, you know small stout. A bottle of small stout, maybe with 30 minutes is enough to finish a bottle of small stout, right? But that small stout 30 minutes, within 30 minutes to 1 hour. I will know that all is not well. So sometimes some of my friends will say, take more. Or whatever, I know, a meeting, more club or whatever. If no one thing I know that if we have 5 bottles within the meeting duration, and your makiri. Man of one way, most of the times, 1 bottle hour, the sea wow. And when you can put on, you can see what I'm at some bar, and I'm one as a most. I see what that's most out. That's most out of 1 bottle now, 1 year within 30 minutes. Madame, or name him. So for an answer, no, I should take more. I want to know more before you know it. Is me budobi. Here and I want to see my daddy boom. It's simple means you want to chiga choria. Yes. Chiga choria. So etu akọ dịkwa ihe ndị ọzọ
You notice that even from birth, near the tour, in the area, and all that, they can matter. And I but I'm not chima because when Jonyo my grandfather, who happens to be a herbalist, a dibia, and also a palm wine tapper, up wine, or your net. So, Madame Maro, Mobu, Onweri Melonu, Mobuna, young Tanamania, we have Buyoji where the which I will pass here on. Mobuna, where he mobilize in Maya will be a more poison, and more one thing leads to that particular code of life. Of which I told you one more than personally. Other man on my from childhood till now. I want to try to come for soon. Or dear command. Even sometimes some of the expensive wines, and I make it open it just for me to have a sip of it. I wasn't one of my cinema on it. But upon morning when you keep open a bottle of wine and finish it, no, it's not possible. It's not possible. So, and for since that time, there was some beer after me head each other. Nke ọzọ kwa abụghị ọzọ nnachi gwa gbasara ya bụ na mgbe amatabụrụ nka batara ọfụ n'ọdịnala Igbo na-efi dị onye ụwa m a na-enye ya mmanya. Yes. Mana at the stage I stopped. And when I stopped, they told me to stop. And once I stopped, they feed the chair, I will not bring mmanya. Mfuki ihe si aga n'iru. So go on onwege nwere ike ịbata na chi ga nwe na-efiri nwere ike ọnwụ niile enye chi gị ihe ọ na-asọ. Ụfọdụ chi gị na-asọ ihe mme. Ụfọdụ ihe chi gị chọrọ ka ị meri ya ka ị sieri ya azụ. Nchọ dịkwa. You got idea? Ụfọdụ bụ chi gị ihe chi gị chọrọ ka ị mee saraka. You find out na ọnwụ na ime saraka ọ na-agara gị. Ụfọdụ ụkwado ọka ife ịdị echi gị mee saraka. Ịghọtara ya? About too wetted. So here the babo chop takene ihe anwụ ọ na-abụ inye chi gị ọ nabata ya. Nke a bụ ofu. Nke abụọ, those things ọ na-abụ irie ọ ma adịghị mma n'ahụ. You nwee problem for your health again. Please, kwụsị irie no. It could be in such a more such. Now, onwe ihe ndị na like who told you that you nwere ike iji rice feed chi gị? Onye gwara? Ọ bụrụ na rice bụ your favorite, you can use rice. Ọ bụkwa not swallow bụ your favorite, you can also use it. Some of this spirituality now for a cast on stone. You can use whatever that is your favorite. As long as no can share it. Ọ bụrụ na anụ bụ your favorite, use only meat. Itu akọ dịkwa mmụọ sochi. Mmụọ sochi nwere ihe ọ na-asọ. O nwere ndị bụ na they can feed their chi any day or walk ọrụ. When ndị bụ na enwere specific days, ị nwere ike ifeed chi. Like Mmuo, I hover between Nkwọ and the Afọ. Between Afọ and the Nkwọ. Listen. Chi onye ụwa m nwere mmụọ sienu nnukwu mmụọ. Mmụọ nwere mmiri. Arụsị nwere mmiri, arụsị nwanyị, arụsị ngere. Anya bụ mmụọ anwa suchi m na-echu ụzọ Afọ. So m na na-echu ụzọ Nkwọ. So it's either I do it feeding them together, either on Afọ day or on Nkwọ day. Don't think about it like that. And the only may to our food if we had each chair. To a called the Mosuchi. And to unlock it, and well, be for sitting outside is not my thing. I like staying indoors, meditate, do my spiritual exercise. It gladdens my heart. So whatever that will make me not to enjoy the comfort of my home is not my thing. So, malo na gwa ibu onye na-abụ socialize ya, you nwere problem. Avoid it. Mana chi na mmụọ so chi ga-achọrọ ka ị na-ebi the life. E nwere ike mgbe ọbụla ije na club, there will be club crisis. And they will be affected. If no onye na-abụ ije na bar,
There will be crisis and you'll be affected. Or they do that you should avoid such gatherings. Man is the stake of his purpose. So pay attention. Malo, those lifestyle really be. And you get me in their instance. Then dissect here to your own level. Malay lifestyle I want to we get me. Avoid it. I won't want too much womanizing on anything and so avoid it. Marona chicken and more so serious actually. I won't want to really do here to go to me on appetite on a chicken and so we avoid it. So pay attention. I can tell you before those calamities happen to you. I did really warning, but you ignore it out of your own ignorance. So blame yourself. So today, my message today is Maria chicken and more so chicken also. Sobia, what we're drinking. Macano, Quakutar, Moi. Cancusieva. You want to do an Cusia Money talk about a family. Chat Yam na WhatsApp 0805 7837 or 0813 8243 871. And my secret is in a golden on our quarter. Feel free to chat me on WhatsApp for counseling. I will help you. May the blessing of Chukwuoke put me in the beauty God. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. May you discover your path. May you not get lost in searching for yourself. As I'm no way project you were to again. MSN you put me. Chukwuoke put me in the Goziani, Gozia call wine over Tita. I get you over. I got that over. Now Chukwuoke put me in the again. MSN